enwego Ogbo Ohuru na Akpu na kansụl Orumba South a na-akpọ Akajiakụ fapụtara mpụta izizi ha na nso nso a mpụta izizi ha pụtara ha gara kpọtụrụ eze ọdịnala ndị Akpụ Igwe Masel Okoli na obi ya wee nara ngọzi nke igwe tupu ha gabazie n'ogbe n'ebe a n'ogbe wee anabatazi ha nyere ndị obodo Feto onye m uche sokwa ha wee gaa ije a o wetara anyị akụkọ. Ya bụ ndị ọgbọ Akajiakụ bụ ụzọ gakwuru aka na-achị obodo Akpụ bụ Igwe Masel Okoli ebe ha nọ wee nara ngọzi si n'aka ya tupu wee gaba ebe ndị obodo nọzi wee nabata ha. Otu onye ndị obodo ji eme ọnụ bụrụkwa Chief Executive Officer Agba Gold Foundation Chief Emeka Agba bụ otu onye na ya bụ ọgbọ. Mgbe ọ na-agwa ABS okwu, Igwe Masel Okoli kwuru na ite ọgbọ bụ ọtụtụ ihe na ihe ndị nna nna anyị bidoro wee kwuo na nwoke ọbụla topụtegoro ikorobịa sokwa n'ọgbọ nke ya. Ọ dụrụ ndị ọgbọ Akajiakụ ka ha solu nzọụkwụ ndị ọgbọ ka ha wee kpee ka Chineke nye ha amamihe. Anyị na-arịọ Chukwu ka ọ gọzie ndị Akajiakụ, ọ ga-adịrị ha mma. N'okwu nke ya, Chief Emeka Agba kwuru na dịka obodo si mara ha dịka ọgbọ Akajiakụ ma nabatakwa ha na ha ga-esonyezi na-atụ alụ na-emekwa ka obodo na-aga n'iru. Ọ gakwara n'iru wee kpee ka Chineke nye ha amara iweta ọganiru na ihe ọma dị iche iche na ya bụ obodo. Ejikere ga-eweta progress ihe ọma dị iche. Ejikere ga-eweta akụnụba. Site na Akpụ, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.